Mama Cecilia, Mama Cecilia, Mama Cecilia, gbagodo ọsọ, bịa. Makwa na azụ nji esi nri kịta ka nkịta buru. Hey! Ụmụ m ga-agba ọnụ di m egbukwa m egbuo. Ihe a bụ akwa Lucy bere n'ehihie ụbọchị ahụ. Maka na o ji ihe dị n'ụkọ dị wee lụta nwoke na-eshi ya ọnụ n'ala. Ntị adịkwa. Lucy bụ nwa agbọghọbịa na-agbasi mbọ ike. Ọ dịghị umengwụ mana otu ihe na-ewute ya bụ na ndị ọgbọ ya niile alụchana di. Bịakwa tinyere na ọ dị afọ 35. O jirizie maka ya wee kpebie n'ebe ọbụla o si ya ga-alụ. Ihe a ka o kpebichara wee dizie ka akụrụ ekwe. Mmadụ atọ awụshi otu mgbe. Lucy amazie nke ọ ga-ahọrọ hapụ ibe ya. Ịma na ọ na-abụ ihe ọmachi ịbịara mmadụ ọ dịzie n'igwe ka ị were họrọzie nke adịgboroja mana ịkpacha anya ihe asaa n'anya ịghọta nke ọma mana ijirizie maka ihe anya na-ahụ eluhie maka na ekwensu cherechaa gị n'ebe niile ọ bụrụ na o nweteghị o chere gị n'alụmalụ maka na ọ ma na imehie n'ebe ahụ n'ọgwụla. Lucy wee were ihe anya na-ahụ wee kwere Clifford maka na Clifford gwara ya na o si obodo oyibo lọta. Lucy eche na ọ bụ tattoo ka Clifford kara n'ahụ ọ ma na ọ bụ ezima nke kara ya n'aka bụrụ koboko apịa ka alụ batachaziri Lucy okwu esi otu a dagharịa ụlọ niile ahụ ọ na-atụrụ Lucy aka nwanne ya nwoke rụrụ nke a ọnkọ ya jikwa wee rụrụ nke ọzọ otu abụọ n'ezi a na-asịkịrị na nwanne ya rụrụ nke a jụkịrị ya nke ya jụ onye nwekwara nke na-abụdị nke gị ka nwanne m nwere nke a ọnkọ m nwere nke a nwanne nna m nwere nke a ahịa ọsị na ọ bụ nya nwa onwe ha nke onwe ụmụnne ya ezigara anya obodo oyibo ọ ga ebe ahụ na-eri ya gbara anya ụgbọ nwamkpi ebe chọrọzie nwaanyị a ga-ekonwe ya n'isi ka mara ma anya ga-eru ya ala wee gakote Lucy inye nwaanyị ego nna ebu okwu ụmụnne ya ndị lụlụ ya nwaanyị enyere ya ime otu afọ ike agụla onye ihu na onye azụ a ga-atọziri nye nwe ya ihe a ka emegide Lucy achịrị ụmụ abụọ. Clifford na-eji aka ya aga ahịa obe azụ ọgụ onye ọnụ otu mekata wuo ọnụ Lucy ga-anụ nwee ndị mekọ na-agụ n'ime ụlọ Clifford apụọ oge ụfọdụ ọnụ izu ụka abụọ oge ụfọdụ otu izu ụka mgbe ụfọdụ abalị atọ onwe ka Lucy si wee gbagharịa nweta nri ikekwa ụmụnne ya zitere ya ego ka o wee na-elezi ụmụaka anya. Clifford emekwura a ga-anọkwa kemgbe a ga-ahụ Clifford ozugbo a na-esighi nne ka Clifford na-abịa onwe mmụọ na-agba na-esighi nri mmadụ ama ọrụ ike ọ na-arụ bụ ọrụ chaa ọ pụọ shiga nwaanyị ọzọ wee na-azụrụ ụmụ ya. Nwaanyị ajadu a na-agaghị aga ụzọ ọ na-ahụ ya na nke nwaanyị ajadu taa ohie na nke akwụna echi etu a ka otu epiogharị piom ihe ụmụ nke ọ dịka ihe nkịta rifọrọ azụchabeghị nke obere akpa n'aka ọtụmakwa nwunye ime n'elu kama ọ ga-agụrụ ego nye nwunye ya ka o were gaa ahịa gote ihe siere ụmụaka kama o were gaa ahụ go bred goro nutrimilk na-aṅụ ya ogo granọt ọgbakọ ya n'akpa were waya na-ata ya otu mkpụrụ sevins ya dị ya ma unere ma bọns ụmụ ihe cham ọtacha bata ọsị nwunye ya ihe ha hụrụ ha rie na nya dị oke ọ na-eme anya ka enwe na-ebu ọka. Otu ụbọchị ka o nyere nwunye 1,000 naira ka o were gaa ahịa gaa gote ihe eji esi ofe ego efunarị nwunye ya ihe ọkụrị ọkụ ụbọchị ahụ site ka mgbe ahụ ka o jizi wee were ụkwụ ya na-aga ahịa. Ihe o jidere Lucy otu abụ na onwe ha aka ọrụ ọ bụ sex girl ka o megide tupu Clifford ekoro ya. Ihu Clifford na-ahụ ọrụ eche na mmadụ ịma na-enwe tii gụọ Lucy ọtala. Lucy ga-eji anya ya hụ granọt ọ gụọ ya mana ọ ga-egotenwu na-eche mgbe di ya nyere ya enye nwaanyị na-echume nwa ara. Ihe mere Lucy ji wee tinwe mkpu kpọwa Mama Cecilia ka ọ bịa nyere ya aka hụ na di ya gara sidewalk kpute gote azụ ndụ tinye ya were sikọlọ nri azụ ahụ ka ọ nọ n'iro na-emecha ụmụ ya abụọ na-ekwekwa n'ime ụlọ. Lucy agawa ka o gboso ọgụ chefu ikwuchi azụ n'ite tupu ọ na-apụta nkịta eburu n'azụ waa mgbe ọ gbara ka ọ na-apụta ya nkịta ala rie maka na a na-ahụ azụ jụma nkịta ma ọ ga-eri. Ihe ya bụ nwa ọkụkọ ji eti mkpu ugbo abụọ ka ihe ji ya haa ya na ọ bụrụ ka ụwa wee nụrụ olu ya. Ihe Lucy ji eti mkpu abụọ na nkịta buru azụ ha na ọ bụ ilu di ya ga-egbu ya. Gekwana ya m ntị agwara m gị agwa na akara m ịgwa gị agwa abụ ofu ihe ugbu a abụghị oge a na-agba aka abanye na be nwoke maka na ịmaghị ihe ị na-aga ịhụ abụgodị ihe ọ na-agwa gị na onweghị ihe o mere maọbụ ọsị gị awụsị what I can do asị mmadụ niile abụghị otu kama ehi gị ga-agbanarị gị gbubirikwanye ọdụ ọ bụkwa etu ahụ aka ilu si ada n'ọnụ ka o sikwa atọ onye gị n'otu afọ ọ bụrụ ọ dị ka ọ dị ịnazie enyi ihe si ya na ihe agwụna n'ime ụlọ ọsị gị gaa umenie ya o jiri ya na-akọ gị ọnụ ị gaghị enwe ọnụ na be di gị hikwana ya asaa n'anya tupu ikwele isi elu ka ngwere wee kwere di ọkwa etu esi wee nwe ajọ nwaanyị ka esikwara nwe ajọ di amakwa ma nwaanyị na-eyi akwa ma ya fọdụzi ụmụaka ya awa gwara ụmụ ya ka ọ ya ọkọ n'azụ ụmụ ya elee ya anya ọkọ hurara n'azụ ụmụ ya jụọ ya ga-akọ otu ka ọ bụ abụọ anyị ga-akọ otu ka ọ bụ abụọ anyị ga-adọbiri ya ebe a maka na ọrụ ama na ọ gaghị agwụ otu ụbọchị ọ ga-aka mma na-ejiri oge wee mechi ụbọchị nta ka anyị chọọ na owere nshi onye a gwara anọ ahụkwa ụbọchị ọzọ nke ga-abara ya uru agwakwa ya ntị adịkwa ya gazie.